trust fund. Ihe niile advices niile a na-enye anyị na-document ya and anyị ga-make use of them. Anyị na-ebido trust fund, committee eventually, mana ịma na ihe niile ndị a will take shape only mgbe anyị ji registration anyị ji CAC registration. Mgbe ahụ onye ọbụla anyị ji na-akwụ ụgwọ ọma na anyị dị serious na anyị dị prepare onene everything about our CAC, who board of trustees are yes na ndị a dị serious. So anyị na-ebido trust fund, and trust fund ahụ based on ndị n'obodo oyibo ihe ikwu ma ndị nọ ebe a. Ọ bụrụ na anyị chọọ ibido as kind of project anywhere or lụọ anything ga-abalụ ụmụazị Igbo uru, all from trust fund ka anyị ga-esi raise that money wee lụọ ya, and anyị na-eme such a way that Nigeria na ọ ga-adị uniform across all the states Igbo land. It will be uniform. Ihe a ga-provide ọrụ mekwa the prices of commodities ndị ọzọ na-eme with the same time na ọ ga-emekwa price agbadata maka anyị ga-eme sure na anyị ga-ere at a very affordable market price. So and again ọ ga-provide ọrụ to ụmụazị and many of us. So and at the end of the day, at the end of every year, the trust fund will not lose their money. They will go and sleep, and I actually itinye very solid men and women there. I don't know to you get so I don't know money memenity no see so more. I don't know to because I'm saying that the only time money that hot mgbe Chineke wepụrụ anya n'ebe m nọ. Mana for as long as anya Chukwu dị n'ebe m nọ, onye na-eme ka effort ka ọ chọọ ọhụrụ m ga-ahụ ọtọ onwe eventually. And onu no ọbụna mmadụ gwuru any of us that is planning this thing. Onye ma ga-adapụ n'ime ụlọ ahụ. So nna m ekene gị.